Your compliments and good day, dear esteemed viewer, and welcome to today's edition of the Hermeneutics of Religion, Culture, and Politics on ABS Television, Channel 2 for Oka, with Very Reverend Father Professor Bonacristus Umago, the Director of the Directorate of Igbo Village and Center for African Civilization, an international professor from the Faculty of Arts, many years HOD, Nnamdi Azikiwe University, Department of Philosophy, Very Reverend Father Professor Bonacristus Umago, the Spiritual Director and Founder of Communio Sanctorum Ministries International, Catholic Priest of Onitsha Diocese, Kummen fame of instant miracle, a divine mystic and seer, and the man who is working seriously towards actualization of Igbo University as well as Jesus Christ University, a divine mystic and seer, and a philanthropist of no mean repute. Mona Madu, you are welcome to the studio. Thank you very much. And I also have with me at the other end Professor Peter Ejiofor Ohamadike. Professor Peter Ejiofor is the VC Emeritus of Nnamdi Azikiwe University. Prof, I welcome you to the studio. Very well. I am Jude Mascot Obiagu, the presenter of this program. The topic for today is Igbo language and culture. A lot of things has gone wrong, still going wrong with our language and culture. Hence, the language in this program should vastly go in Igbo language with little insertions of English language. Prof. Ohamadike, Peter Ejiofor, aga m amalite n'akụkụ. Anyị emego ihe agba nke mbụ. Ị ga-enwe ike ikpe omimi site n'ịdị inye nkọwa zuru oke na ihe na-echere maọbụ ihe mere asụsụ Igbo ji nọ n'oke nsogbu. Asụsụ Igbo a n'eziokwu eziokwu ọ nọ na nsogbu. Biko ekele gị. Asụsụ Igbo nọ na nsogbu. Onye ahụ na-afọkwanụla ya. Oge ị ga-abịa ọtụtụ ụmụaka karịcha ndị nọ na obodo mepere emepe dịka nke anapa anata maka Krismas, ma ndị si ugwu anata, ma ndị si ofesi, ma ndị si ana Igbo kwukwana dịka Enugu, Port Harcourt, Onitsha. Ọtụtụ ụmụaka na-anata amara asụ Igbo. Ịsụgharịa ya Igbo o nebe gị, ọ ghọtara ihe ị na-ekwu. Oge ụfọdụ bụkwana nne ya na nne ya abịa babala gị mba na na-asụrụ nwata Igbo. Ife ụmụaka dị emezi tata, ị mara na oge ya ji nwayọọ na-aga aga. Nke ịbụọ, anyị nche niile na-afụ na ọtụtụ ebe ndị Igbo gbakọbara na ọ bụ asụsụ Bekee ka anyị ji eme ife, ka eji asị na ya nwere asụsụ. Anyị were Bekee na-asụ ya, gosiri na anyị amarọ bụ ife nọ na-eme anyị ifele. Ị bịakwu ebe mmadụ ndị Igbo abụọ na-akpa nkata, ndị Igbo igi ya ntị fọdụ oyibo ka na-akpa nkata ha na-asụ Igbo. Ị banye n'ụlọ akwụkwọ, ọ bụ eziokwu na ife mgbanwe abịamego kịta, mana ị mara na o nwere mgbe a na-akụzizi Igbo n'ụlọ akwụkwọ, mana prima, mana sekọndịrị, ọ bụzi na mahadum na politeknik. Ịchọ ịgụ Igbo ma onye na-agụ Igbo na mahadum, a na-achị gị ọchị, na-akpali gị, afụgụ etuwe gị Igbo Igbo bụ ike, achịa gị ọchị, wee ga-eme akaja. Onye nkụzi na-akụzi Igbo achị ofu afọ tuwe ya. Ị bịa na ife dịka sekọndịrị, mụ na ụlọ ụma na ọtụtụ mgbe karịcha n'oge gara aga, ọ ka dịkwa kịta. Nwata sụwa Igbo, apịa ya ụtarị ma ọ bụ dị ya nra, maka gịnị? Naanị na ọsụrụ asụsụ nna ya. Wee gabazie, ị bịakwa n'ụlọ akwụkwọ ụfọdụ,
karịcha nke ndị nwere onwe ịfụ na ada akụzi Igbo. Ọ bụ eziokwu ife na-agbanwe kịta ma obele, mana ndị mmadụ na-abịa ekpesara na ada akụzi Igbo n'ụlọ akwụkwọ. Ọkwụ na ya mere na ọtụtụ ndị okenye ndị Igbo kịta na igbetafa ka ife dịka 10 na ife lụlụ 7 amarọ ga-ede Igbo, ya bụ n'oyibo 80% amarọ ga-ede Igbo, na ife lụlụ 90% enwere ike ịgụ ya agụ, na ịba ọtụtụ enwesị akwụkwọ dị iche iche na befa, mana ụfọdụ enwere ofu mkpụrụ akwụkwọ ofu nkịtị edere n'Igbo na-ewepụ ife dịka Baịbụl nsọ na okwu ụfọdụ. Ma etu esi na-eme apụ egota ma edohazi ya novel, ị gara ịbata n'ụlọ ọbụla fụ nke Igbo. Ya bụ na ife ndị ọcha wee bido na-ese anyị aka na ntị ife niile ka ndị ọcha fụrụ. Ndị mbụ tiwalịa nedo anyị anya see anyị aka na ntị bụ ndị a na-akpọ UNESCO, ya bụ otu mba ụwa na-afụ maka mmụta, lesiala anya depụta asụsụ niile ga-anwụ na mgbe adịghị anya, wee na-ekwu na ife dịka Igbo nwere ike ịnwụ ife dịka n'afọ 2050, ya na oge a ga-afụzi ya. Mana ọ na-abụ mgbe ikwe UNESCO ndị be anyị asị na ndị ọcha na-eme na-ama njakịrị ya nke anyị na-akpọ propaganda. O tere aka, aga m egosi unu enwere iwe abịa n'ụdị ife etu egosibe ịfụrụ ya Igbo language to die by 2025. Onye ọ na-afọ newspaper njiri Daily Sun, o nwere onye ama Daily Sun. Onye kwuru ife a bụ President Umaru Yar'Adua sila Abuja oge ọ bụ president gbadata n'Owerri wele ka ọ na-emepe conference wee sị ndị Igbo na-enebe anya na-efe etu ife niile si aga kịta, na tupu afọ dị etu a na asụsụ Igbo ga-anwụ period, na asụsụ ndị ọzọ gbara Igbo gburugburu ga-enu ya. Ife dịka ịbịa n'akụkụ ofesi na asụsụ ụmụnne anyị ndị Yoruba ga-ebido n'ebe nke Igbo. Ine anya n'ife dịka Ikwere, ndị a ịbịazi ya efu na ọ bụ Pidgin English ka ọtụtụ na-asụ, mana iwepụ nke Yar'Adua o tekwara aka. Nwanne anyị nwoke tere mmanụ n'isi na-eyebe a, ine anya na ị ga-afụ ebe edere going. Ị nwere ike dịkọtachasị ife edeziri n'okpuru ya. Ife edere bụ Archbishop Obinna laments imminent death of Igbo language. Asị ka kwuo n'oyibo ka o si kwuo ya bụ na Archbishop nke ụka Katọlik nke Owerri na-akwa akwa n'asụsụ Igbo na-achọkwa ịnwụ. Ife edoziri n'okpuru ya bụ si gbaa mbọ kụzisibere ụmụaka Igbo ike n'ụlọ akwụkwọ. Ife a bụ ife a na-afụsị. Onye ga-efukọ na-efu ụragodo anyị nwa na-eje ụka, a ga na-ekwu okwuchukwu, mana a na-ekwu okwuchukwu a onye ọ na-akpacharakwa anya, onye ọ na-achagharị ya. Ị ga-afụ ndị na-achịrịwa ofe ọchị n'oge ọnwụ elubero na ọkụ mmụọ onye ji n'aka na ọdị. Etu a ka esi agwa ndị Igbo na nsogbu dịkwa ndị na-ekwu ịfụgo mmadụ na-abụọ mkpọrọ afọ ebe a wee dịrụzi agaba ịgbakwa na ndị igwe be anyị, ndị igwe Anambra ekwuwe na ife fafụrụ maka asụsụ Igbo na onye rọfa ọnụ ya bụ na ekwuru gaba na a ga-ekwugide ya. M na-afụgo ife anyị gosiri ebe a. Ekerekwa m unu Fada Bona, a sị na onye ji ya gbara abụọ ga-egbu sifa abụọ. Ọ bụrụ sọsọ na ị ga-atụnye ọnụ n'ife Prọfesọ Peter Ejiofor kwuru, mana ihe ọzọ ị ga-aza ma ịtụnyesi ọnụ na ya bụ asụsụ, edemede na ọgụgụ. Kedu nke bụ isi sekpụ ntị ebe nsogbu a nọ wee gbado mgbọrọgwụ nke ya wee mee ya ma na-aga ọganiru? Ịtụnyesi ọnụ n'ife o kwuru, egwa anyị ma o si n'asụsụ ka o si n'edemede ka o si n'ọgụgụ ka ekwesịrị ime n'ụlọ akwụkwọ. Daalụ. O nwere akara 5 m na-achọ ka ntinye ọnụ na oge gara aga, mana oge adịrọ. Kedu achọ nka Igbo ndị ọma na-ege ntị gee ntị ọfụma nweta akara 5 afọ, maka ọ ga-eso wee kpokọta ọtụtụ ife
bụ ife anyị kwugo na nke anyị na-ekwu kịta. Akala nke mbụ bụ na abịa na aka mgba chelu asụsụ Igbo, enwelu akala kwuru gbasara ọdịmma asụsụ ga. Ya bụ asụsụ dị mma bụ asụsụ ndị okenye na-asụ, ụmụ okorobịa na-asụ ya, ma agbọghọbịa na-asụ ya, ya ndị youth, ụmụaka na-asụkwazi asụ afọ. Bụ asụ a na-asụ ọ bụrụ sọsọ na ụnọ ebe mmadụ bi, a ga-asụ ya ife dị ka n'ụlọ akwụkwọ, sụọ n'ebe a na-eje ụka, sụọ ebe a na-azụ afịa, sụọ n'ụwa niile. Ịma na-asụ nke afọ na ọ dị mma, nwere ife chere aka mgba na a ga-asụrụzi ya na-aga ndị Igbo si ife dị mma ya dịrị wee gaba. Mana asụsụ emerụrụ arụ, a vulnerable language, bụ asụsụ nke enebaziri anya fụ na ụmụaka na-asụ ya sọsọ na ụnọ befa. Fada asụ ya ife dịka n'ụlọ akwụkwọ, maka ndị nkụzi adịkwe ka asụọ ya. Fada asụ ya ife dịka na ụfọdụ ụlọ ụka, maka ndị echichi adịkwe ka asụọ ya. Fada asụ ya na gọọmenti, maka ụfọdụ ndị isi enwere ife ji eme ya. Ife dịka ịbịa kịta na ụfọdụ ebe dị etu a, onye isi pụta achọ egole ya akwụkwọ eji anabata ya, ọ ga-abụ n'oyibo. Ọ gwụrụ ife dịka ebe ụmụnna na-eme mitin, a ga-agụ n'oyibo. Ya bụ ọ bụ alụ ka ọ bụ nke abụọ asụsụ merụrụ arụ, a vulnerable language. Mana o nwezi asụsụ ekwusi asụsụ nke a adịgo njọ, ọ dị njọ dị n'asụsụ. Asụsụ dị njọ bụ asụsụ sọsọ ndị okenye na-asụzi, ụmụaka ada-asụ ya, sọ ndị okenye na-asụ ya. Onye ndere anya ndị okenye a na-ekwu bụ ma ndị kachasị okenye, ma ndị na-agbagote na arọ. Mana ị na-efu na ife dịka bido ebe arọ 20 gbadataba nwere ife ejizi eme. Ya nke a bụ ọdị njọ dị n'asụsụ, ọ dịgo njọ. Mana ọ dị njọ karịa n'asụsụ, ya nke a mkpọrọ ọdị njọ asụsụ, a na-akpọ definitely endangered language. Ọ dị njọ karịa ya nke a na-akpọ severely endangered. Nke a bụ sọsọ ndị okenye ụfọdụ na-asụ ya, ya ndị okenye ụfọdụ na-asụ ya. Ya nke a ihe gbasara ụmụaka ma ndị ọzọ, nwere ndị na-asụ nke afọ. Nwere nke ọzọ bụ critically endangered. Ebe a ka a na-ekwu na asụsụ emewo gịnị? Efugo. Asụsụ nwere ike ifu maka ife na-abọ, ma ndị na-asụ asụ afọ ọnwụchara kpamkpam, nwụọ pee, nwere onye afụrụ asụ afọ anwụgo. Mana ndị na-asụ asụ afọ ji maka ihe ọzọ were isi na-asụfa mmafe na-asụ ọzọ ghọrụzie obodo ọzọ. Achọrọ ka Igbo na-ege ntị ghọta ụzọ ife na-abụ a. Mana ị na-eketa asụ Igbo anya, ị ga-afụ na ndị Igbo anwụbero, ị ga-afụ ha n'ebe dị iche iche. O nwere oge emere gbasara ma Isuama Igbo, ma Union Igbo, ma Central Igbo, ma Standard Igbo, aka na-ebe na nke afọ. Igbo anwụbero, ndị Igbo anwụbero ka ntị eto, ndị Igbo anwụbero fa ka dị ndụ na-akpagalị. Ọ bụrụ ma ọ dị ndụ ọnwụ ka mmadụ ife afọ. Mana imezie anya efu na ọtụtụ ife dị iche iche pụtaziri wee na-achọ ịnụ asụ Igbo. Ife dị ka asụsụ ndị ụka, asụsụ ndị alakụba, asụsụ ndị gọọmenti. Efu na ụfọdụ asụsụ a gbadoro ụkwụ na ikpelu Chukwu ekpemekpe, gbado ụkwụ na ịzụ afịa, azụmazụ afịa, gbado ụkwụ na ihe gbasara ife dị iche iche, agụmagụ akwụkwọ. Ọ ife ndị a niile jide asụ Igbo na-atụ ka ono. Jee nwatakịrị si na be nne na nna ya pụta ebe ọ sụrụ Igbo, ọ bezie n'ụlọ akwụkwọ ọ gara asụ Igbo, jee n'ụka ọ gara asụ Igbo, jee na gọọmenti ọ gara asụ Igbo, jee ebe dị iche ọ gara asụ Igbo. Etu a ka Igbo si efu nwayọọ nwayọọ. Ya bụ Igbo anwụbero, nke bụ na asụfa efugo. Mana asụsụ fa abaigo ọtụtụ ife dị iche iche Igbo na-emegasị, maka Igbo nọ n'ebe niile. Emegozi asụ Igbo afọ ji nwayọọ na-eme gịnị? Na-abaghị asụ ndị ọzọ, na-abaghị Igbo ọnụ. Asụ ọbịa ebe mmadụ abịagwune ọ na mgbugbu apụ na n'azụ.
ịbazi na ife si mmetụ ọnụ bụ ọdụ ụzọ asụsụ edemede na ọgụgụ ọdụ nke bụ isi sekpu ntị na nsogbu dị n'asụsụ ọdụ ife anụ dịga aga m ekwe ọdụ dịga mgbe akwụkwọ na-atọ ite jiri siri n'ala Igbo ya bụ ite dị na okwu a ofu okwu a gosiri ihe ndị Igbo bụ gosikwazi ebe ndị Igbo si wee pụta. ị na-anya kịta efu na ọdụ ụzọ mgbe akwụkwọ na-atọ nke izi bụ asụsụ ọbụla ga-enwe asụmasụ ya bụ asụmasụ Igbo spoken language asụmasụ ọ ga-adịrị n'asụsụ ya ịbụrụ onye Igbo ọfụma ị ga na-asụ Igbo ọfụma. Asụmasụ gasịa nke ọzọ bụ edemede Igbo ịbụrụ onye Igbo ị ga na-ede Igbo ọfụma. Mana mgbe akwụkwọ nke atọ na mgbe akwụkwọ na-atọ afọ bụ agụmagụ Igbo. Agụmagụ ebe a ka aga m asị bụ mkpọrọgwụ ihe niile afọ maka na n'ime agụmagụ Igbo enwere asụmasụ Igbo nwee edemede Igbo n'ime agụmagụ Igbo. Ya bụ ọnọdụ ka nke a bụ isi sekpu ntị. Ya bụ aga m onye Igbo ọnọbụ onye Igbo zuru oke na-eri ji na-eri ede na-etinye onye n'ọnụ bụ onye Igbo nwere ike ịsụ Igbo nwee ike dee Igbo nwee ike na-eme agụmagụ Igbo maka nke a agụrụ agụ ga-eme ka ị nwee ike wee kụzielu ndị mmadụ asụsụ Igbo. Onye mere ụfọdụ ga-efo na ụfọdụ ndị nne na nna ọ na-esi ya ike ịsụrụ ụmụaka Igbo ịkụzi ụmụaka Igbo ha nwere na-asụ Igbo mana fa ga-enwe ike ịkụzi nwulu ụmụaka Igbo maka na ka fa ma asụ fa ọma ede ka ma ede ha ọma asụ ka fa ma ede ma sụọ ọmago agụmagụ do na ife Igbo. Ya bụ achọrọ m imetụ ife aka nnukwu maka na ụfọdụ oge a na-ekwusị nwa m na-enupụrụ m isi enwere nghọtahie enwere nke ka m gwa gị eziokwu ọ bụ na ịbụ onye Igbo zuru oke na mgbe akwụkwọ na-atọ Igbo jiri biri asụmasụ Igbo edemede Igbo agụmagụ Igbo ịmali ọfụma na-asụ ụmụ Igbo ọfụma na be gị ka m gwa gị eziokwu a ga-enupụrụ gị isi maka ụmụ ka mmadụ ga-esi wee na-aba na-asụ ndị ọzọ ekwuru na Igbo ka dị ndụ mana ha na-abazi na-asụ ndị ọzọ na ha ji nwayọọ nwayọọ na-egbu onwe ha na-ekunezi na-asụ onye ọzọ. Efu na nsogbu niile sokwazi omenala na ọdịnala ndị afọ ejugo na ezinụlọ dị iche iche. Mee ka ụmụ na-asụ Igbo ka ha ghọta Igbo ọfụma ka ha na-erubere gị isi ha bịa na ụmụ asụsụ dị iche iche efu na ha ga-ebidozi omume dị iche iche ị na-afụ ọtụtụ ife ikwere nghọta na ebe gị ghọtakwa Igbo ebidogo iri na ịsụ ha na-asụ asụ ndị ọzọ na-erikwa ihe ha na-eri na-eme ihe dị iche iche na ihe ha na-eme. So ihe ndị a wee weta ụfọdụ oge ọya etosi ihe mmadụ anaghị mmadụ ọtụtụ nsogbu ezinụlọ na ọya dị ndị Igbo na-arụ tata asụ Igbo ọfụma pancha ga-ana. Daalụ. Ọkammụta Bona Christus Mona Mmadụ ikwu na ọka head of Igbo Village and the Center for African Civilization. Tupu m ajụọ Ọkammụta Peter Ejiofor aga m achọ ka anyị gbaa aka ahịa site na ndị na-akwado program a. Ekele dịrị gị nna na nwa na mmụọ nsọ maka ọrụ ebube dị egwu unu ji fada prọfesọ Bona Christus Ụmụọgụ alụọ atọ n'otu Chukwu mgba akwụkwọ na-atọ ike si na mmadụ si na mmụọ ngị bụ ọnụ na fada Bona ji aga ngị mere ya mmụọ na mmadụ oje na mmadụ oje na mmụọ ngị mere ya obi na mmụọ daalụọ. Mwachineke, welcome to 1 week crown of 12 Stars Christmas Crusade and the 31st December Vigil of Sufficient Grace in the new year 2019. Themed Miraculous End of 2018 into the new year Wonderful Beginning of 2019. Featuring Sacramental Confession, Holy Rosary Procession, Holy Miraculous Ministration, Healing Impartation, Fruits of the Womb Prophecy, Marriage Connection Prayers, Business Transformation, Sacred Exorcism, Signs and
wonders as follows. From Monday 17 December to Friday 21st December from 8:30 a.m. to 4:30 p.m. Venue, Communal Ground behind Olivia Montage, the former tourist garden in Aguaca. On 31st December 2018 into 1119 tagged New Year Vigil of Sufficient Grace. All roads lead to St. Joseph the Walker Chaplaincy Unizik permanent site. Note, inside the university's permanent site. Time 6 p.m. till dawn, dear child of God. Come and join the communion of angels and saints in triumphing into 2019. Very Reverend Father Professor Bonakrisu Sumogumona Mado and all the ordained priests of God shall stand in the gap in an open heaven to ensure divine blessings and total victory unto the children of God. Signed, Very Reverend Father Professor Bonakrisu Sumogumona Mado, Father Founder and Spiritual Director, Camino Sanctorum Ministries International. Ohamadike, achọrọ m ka egwu anyị ma nwere ihe jikọrọ asụsụ na omenala. Asụsụ Igbo a ọ ya bụ sọsọ otu a ga-esi wee gosiwapụta omenala ndị Igbo? Mba, amụna azọwaga nke a mba. Omenala ebuka, enwere ike igosi omenala na asụsụ, nwee ike gosi omenala na uwe mmadụ yi. Ọrụ kịta na mkpọrọ suit adị m egosi omenala ndị Igbo. Nwee ike gosi omenala na nri a na-eri, onye lele ji agwọrọ agwọ ma ọ bụ nri asụrụ asụ, ofe onugbu. Ọ na-ewepụta omenala Igbo. Mana onye riri ndị a na-atụbata o gosiri omenala Igbo. A na-egosikwa omenala na-etu esi agba egwu. O nwere etu ndị Igbo si agba egwu, nwee etu ndị Hausa si agba egwu, nwee etu ndị Yoruba si agba egwu, nwee etu ndị ọcha si agba egwu. Ya bụ na egwu ị ga-egosikwa, iwepụtakwa omenala mbonu. A na-ewepụtakwa omenala n'etu esi ekpere Chineke. Ikwu ya n'ala Igbo, ụfọdụ ya sisi mba n'ọbụ alụsị, ife alụsị. Mba, ife ndị mmadụ ga-aghọta n'ala Igbo ọ dị mma ka ekwusie ya ike bụ na omenala na-agbanwe. Ya bụ na omenala n'oyibo, maka oge ụfọdụ ịsụọ Igbo iwere oyibo kọwaa ife ọrụ ka ndị be anyị wee ghọta ya. Omenala dị dynamic. Ife dịka ofu narị afọ gara aga ma ọ narị afọ na-afọ gara aga, o nwere onye fụrụ ofu mkpụrụ Omenala dị ya bụ usoro Igbo kịta isi omenala dị dynamic. Asị nka nkọwapụta na omenala na-agbanwe nwere ihe ọsị n'oge ụfọdụ ịsụwa Igbo na kịta etu Igbo si amụzi, ịchọ ka aghọta ya ọfụma, itinye ife ọbụla oyibo. Ya bụ n'ọdụ dynamic, ọ na-agbanwe. Kedu etu si akọwa ya na ife dịka narị afọ abụọ gara aga, ya ife dịka 200 years, o nwere ofu onye Igbo bụ na-eje ụka. Ndị Igbo, o nwere ofu onye Igbo ma Jizọs Kraịst, ma ọ bụghị otu. Mana o terezi aka ndị ọcha wee bịa kụziere anyị ụka, mere na ụka abụrụgo esorogo na omenala ndị Igbo. Maka ife omenala, etu esi ekwu omenala bụ etu ndị mmadụ si ebi, iji gosi na ụka abụrụgo omenala. O nwere onye amụwara kịta tupu ọ gaa ọnwa 6 ekuga nwa n'ụlọ ụka, ada ekuga ya na alụsị. Apụbere m iwe n'iwe masị kwụsị. Mba, Chelo, enwere ihe m ga-etinyere gị n'ihe na-ekwu. Nwaanyị abịa ebe mmadụ nwụrụ, a na-ama ihe a na-akpọ elile. Enwere nke ụmụ nwoke na-eme a na-akpọ ịma mbem. Enwere egwu omenala ọdịnala a na-agba. Asụsụ Igbo adịghị. Kedu asụsụ a ga-eji wee na-eme ife ndị a? onye ma bụ ife anyị na-ekwunu na nwere ife anyị na-ekwu kịta ịma mbem. Ụfọdụ na-akpụ ya ife dịka onye ṅụrụ nwa obere mmanya ịdọ ogeri. Ọ bụ oyibo ka ị ga-eji dọ ogeri, ịdobe ya ife na ọ dabara. Ọ bụ oyibo ka ị ga-eji ma mbem,
ịmabịa efu na ọ dabara na onye mmụ okwu ị na-ekwu ma mkpọtụ ị na-emepụta adabara. Ya bụ na o nwere ife omenanị, o nwere ife jikọrọ omenanị na asụsụ. Ife ji akọwa bụ maka ikwu na omenanị metụtakwuru ụka. Ọ bụ eziokwu maka onye a mụara tata tupu ọnwa 6 ekuli ya gaa n'ụlọ ụka, ọ bụrụ na alụsị ka a na-ekuga. Afọbara m onye gbara akwụkwọ na alụsị nọ n'ụlọ ụka ka m na-afọ a na-agba akwụkwọ. Ọtụtụ mgbe onye nwa ndị ụka bịa na ya ya bụ na ụka abụrụgo esorogo banye n'omenanị. Ọ bụzi mana ịbịazịa na ụka afọ a na-aka ife dịzi iche bụ na abịa ife a na-ekwu ebe niile bụ ka ị were asụsụ afọ Chineke nyere gị were febe Chineke. Asụsụ afọ Chineke nyere gị ijizi na asụsụ ndị ọcha were efe Chineke na ịbụrụ onye ọcha. Ife ọ bụrụ na ị na-eme etu a, ife ị na-agwakwanụ Chineke bụ na asụsụ o nyere gị abụrụ ezigbo asụsụ, na ọ bụ ijabụ asụsụ. Mana mụ wee kwere ọbịa bụrụ eziokwu na asụsụ Igbo bụ ijabụ asụsụ. Ịbịa kịta na ukwe iwezie nwayọọ fụ ukwe na-ewepụta kịta n'ọnụ Igbo, ịfụ na afa amala mma. Nkwuwe kịta amakarị ukwe ndị oyibo ma ọ bụ nke Latin ochie. Ịfụzi ebe a na-akanye m ụka ife dị iche. Ya bụ na omenanị na asụsụ jikọtara, mana ife a na-ekwusi ike bụ na isi na nke mbụ omenanị bụ gịnị? Asụsụ. Ọ bụ asụsụ bụ isi nke mbụ. Asụsụ bụ ife kachasị mkpa. Asụsụ bụ njirimara kachasị njirimara eji ama agbụrụ ọbụla. Maka na ọ bụrụ na nwere oge na ịbịakwuwe onwere nke a nke ihe kịta ọsọ onye Ghana oyili ya. Ọ kwado etu a ka ndị Ghana si ekukwu ya. Ị na-ekwukwa n'anya na ndị Jews ị na ebe ewepụtachara ma foto ndị apọstọl ifu na etu a kafa n'ụdị afọ ka akwa fara ya. Ndewo Prof. Fada Bona ịma na omenala ejegidoro ijegide bata n'ụlọ ụka unu wee na-asị anyị n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ndị okenye baghị ụmụana ụfa ka a na-agwa, mana enwere ndị tokutere Dominic Vobi Schools ị na-ekwu ebe a na-ekiri ewetiezie n'usoro omenala. Ị na-enye nkọwa n'akụkụ a, ị na-enyekwu aka n'ihe a Prof kwuru ugbu a, maka na Igbo so na anyụkọ mamịrị ọnụ ọgba afụfụ. Ekwetara m na ife Prof kwuru na asụsụ obodo bụ isi omenala. Maka na omenala enweghị ọnụ maọbụ ile. Ọ bụ asụ bụ ma ile ma ọnụ ma unu omenala. Language is the expression of culture. O nwere ebe ọzọ bụ ebe dịkwa n'ime zoro ezo ihe gbasara ọdịnala. Oge nkwụsị language is the impression of tradition. Maka na omenala bụ ka ndị si eme, ka ha si eyi uwe, ka ha si eri nri, ka ha si ekpere Chineke, ka ha si anụ dị, ka ha si ka ife dị iche iche. Mana abịa na ọdịnala, oge ndị mmadụ na-eme omenala dị iche iche, ya jisi omenala wee na-ekuni na-agasị ụzọ dị iche iche. Oge ọ ga-eru ofe fa ebido na-afụkasị nsogbu dị iche iche. Ya nsogbu ndụ pụtalụ oge Igbo na-ebi ndụ na-eme omenala. Ọ bụ ife ndị a bụ ndị na-abanye na mgbọrọgwụ ọdịnala. O nwere oge ngoli asị na onwe ife dị iche na ọdịnala na omenala. Dịka Prof si wee kwu, omenala na-agbanwe agbanwe, mana ife na ọdịnala ada agbanwe si agbanwe. Onye kpatara ụfọdụ oge ọ bụ na ọdịnala dị njọ etu ụfọdụ si enye nsogbu n'ala Igbo kịta, ịfụ na ike agwụ nwoke gwuo nwaanyị. Nke izu na omenala ada apụta na ndụ oge niile. Ọ na-apụtakarị dịka gịnị? Nsogbu dịka okwu na ụka. A ga-ama ife a ga-eme, a ga-atụ omimi mmụọ, tụọ ụmụana mmụọ wee mara ife a ga-emegasị ya. O nwere oge m kwuru gbasara ife a, achọghị m ịba n'ime nnukwu tata maka na atago m okwu aja eze ma rụọ ọdọ ma akpụ na ife dị iche n'etiti omenala na ọdịnala. Achọghị m ịba n'ime ọzọ maka na ọ ga-eri anyị oge. Ife m chọziri iti aka, ọ gịnị kpatara asụsụ ji wee bụrụ isi ntọala omenala? Ị ga-afụ na
oge ọbụla bụ oge ịnere anya na ife dị ka asụsụ ifu na ndị Igbo na-asị aha m efu na aha Igbo bụ asụsụ Igbo gosi na ọ bụ nkwupụta na omenala Igbo ka ọ bụ onye kpatara njiwe na-agwa ndị mmadụ oge ọbụla bụ oge isi na asụsụ na-aba na asụsụ ọzọ maka oke akpịrị na oke ọchịchọ ma mmepe nwa ma ife dị iche iche ifu na iji nwayọọ na-aghọrọ onye ọzọ ọ bụrụ iji nwayọọ ịghọrọgo onye ọzọ na-akpọ language immigration ịbago ya bụ onye ụfọdụ oge ndị mmadụ nwere ike ịnọ na ana Igbo a ghọrọ onye ọcha ya bụ ịbụ onye ojii na akpụkpọ arụ mana n'ime ahụghị ịbụrụgo onye ọcha a black man outward but a white man inward ya bụ na ọ dị mkpa nnukwu ka aghọta ndụ nke mpụta na ndụ nke ime ife jikọta afa na abụọ bụ asụsụ nke ọzọkwazi o nwere ntọghesi ife na-atụfekọ nnukwu na asụsụ so enye aka ọnọdụ ka ife akịta anyị na-eme ekwuo gbasara o nwere ife na-enye dị Igbo tata mkpọrọ ya Igbo cultural hermeneutics wee kpọọ Igbo intercultural hermeneutics mara ka emegwudo Igbo cultural hermeneutics tupu abanye ebe na asụsụ ndị ọzọ kazi ndị na-akwa ebe a Igbo si wee pụta Igbo language family ancestral family ị na-anya na ebe ahụ efu na ka anyị si ekwu ya onwe ife dị n'omenala ọdụ ụzọ na-atọ gbakwa na-atọ ọzọ nchọrọ ka m wepụta onwe ebe ife a na-eme n'ala Igbo adịrọzi mma ọ gịnị ka a ga-eme ife a ga-eme bụ ukwu asụsụ ka a ga-eji mee gịnị wee kọwaa anyị taa ụkwa jaa eze họchaa ọka mara ebe a dị mma na ebe dị mma ife anyị ga-eme n'obodo ebe dị mma anyị wee n'ebe dị mma ebe adịrọ mma ewepụ ebe adịrọ mma nke a dị mkpa nnukwu ọ dị mkpa nnukwu ọsọsọ asụsụ nwere ike ime sọsọ asụsụ nwere ike ime nwere ife ọzọ ga-eme nwunye maka ịjụ ajụ ka m kwutọpụ onwe ya bụ ọ dị njọ na o nwere ife dị mma na asụsụ dị n'omenala Igbo asụsụ ahụcha anyị kọwaa anyị mana Igbo ajụ a na-agara eme nke a bụ adịrọ mma onwe ife dị mma si welie nke adịrọ mma si ha bịa onwe ebe ihe gwọtọkara agwọtọkọ ọ bụ asụsụ ga-eme gịnị ahụcha mee ka ndị dị mma pụta mee ka ndị dị njọ pụta karịzie ime ịgba egwu agwara ọgwa dịka nke prof na-agbọ Ingili Igbo asụrụ Igbo asụrụ oyibo sụkwa ife dị iche iche ọ bụ asụ ga-ahụchakwa ya họpụta nke a họọ nke ọzọ asụ họpụtara anyị nke dị mma nke dị ọcha nke ayọrọ ayọ si were nke afọ hapụ ndị ọzọ mana onwe ebe ihe dị njọ ọfụma jọkarịa ife niile asụ họchacha gosi anyị na ndị adịgo njọ Igbo kpofuo ndị dị njọ were ndị dị mma kwezi ọha na-eze kafa jụọ ajụ Igbo bụ Igbo na-ekiri anyị n'onyonyo ABS Channel 24 Ọka ndụ na n'ụlọ ha bụ ọkammụta bụ na umeọgụ mmụọ na mmadụ ọkammụta Peter Ejiofọ Ọhamadike anyị ga-akpọghe igwe ka unu nwee ike ịkpọ ma jụọ ajụjụ akara unu ga-eji kpọọ anyị pụtara ọfụma ihe onyonyo ị na-anya ị ga-afụ ya nke ọma 090-729-72090 070-627-24192 ọwụ na mkpọwa akara anọ n'Igbo anyị eji nwayọ wee na-arịgote mgbe m ga-asị unu 0-9-7-2-7-2 jide na otu ahụ ọ dị n'akara oge onye na-akpọ anyị. Hello, kedu afọ gị na ebe isi akpọ? Kwụsie ike welite ọnụ. Innocent Ọka ka isi akpọ, ngwa jụọ ajụjụ. Ana m ekene ụmụnta niile. Ndewo. Ekene fada. Daalụ. Ekene
Amadike. Biko ihe chọrọ ịjụ ihe gbasatara asụsụ Igbo a n'eziokwu asụsụ Igbo ji nwayọọ nwayọọ na-ana like ịkpọ aha ego Igbo ọ dịkere efe ị ga-afụ mmadụ ọ chọọ ịjụ mmadụ ego ole ka ọ na-eri ihe ọsịa ihe abụ ego ole ọsịa 20 naira ịkpọ afọ ego n'asụsụ Igbo ọ dịrị ọzọ nke anwa ngwopie ajụjụ m chọrọ ịjụ bụ ka ihe ndị isi anyị ndị na-achị anyị ma chọọchị mbọ ha na-agba iji wee fụ na asụsụ Igbo ihe a ga-eweghachite azụ ihe ndị isi anyị ndị na-achị anyị n'ala Igbo na chọọchị maka chọọchị bụ ndị kwesịrị mma ịgba mbọ n'ime asụsụ Igbo ghara ịnwụ yana na ndị isi anyị gọọmenti kee ihe ha na-emegasị wee fụ na asụsụ Igbo abụrụ ihe anyị achọ achọ. Thank you. Ndewo Innocent. Fada Bona. Aga m emetụ aka ife o kwuru riri nne nnukwu. O riri nne nnukwu. Ọ bụrụ sọsọ ebe afọ o tinyere anya ka ọ dị. Ọ bụ na ị na-anya na mkpụrụ aka ise ngosiri ndị mmadụ mkpụrụ aka ise ebe e kwuru gbasara self language safety that a language is safe. Emetụ mmefe aka na ebe mmadụ niile ga na-asụ asụsụ weli na-eme ihe niile ma ịzụ afịa ma ịkọ ụka ma ịgụ akwụkwọ ma ife ndị ọzọ ma okenye ma okorobịa ma agbọghọbịa ma ụmụaka asụsụrụba asụ nke afọ akwụrụgo. Nke ọzọ bụ vulnerable ebe sọsọ ụmụaka na-asụzi asụsụ na ụlọ befa mana faje n'ụlọ akwụkwọ fa gaghị enwe ike isonwu ya. Ha eje n'ụlọ ụka ha enwe ike isonwu ya. Eje n'ebe a na-alụ ọrụ fa enwe ike isonwu ya. Efu na nke afọ fa ma fa na-asụ nne na na-asụ fa n'ụlọ ji nwe ome gịnị na-anwụpee. Nke ọzọ definitely endangered nke a ụmụaka da asụzi ya ma n'ụlọ ma n'ebe ọzọ ebe a ka ndị nne na nna sokwu wee na-asụkwaziri ụmụaka oyibo n'ime ụlọ befa etu esi asụ ụfa ebe ndị ọzọ. Nke ọzọ bụ severely endangered ka sọsọ ndị okenye ya ibe na definitely endangered fụ na ụmụaka da asụzi ya ma ọ bụrụ nke so n'ụlọ fada asụzi ya ma ncha. Severely endangered ebe a ka sọsọ ndị okenye na-asụ ya ndị okenye niile mana critically endangered sọsọ ụfọdụ ndị okenye onemone ya onye ka eji ekwu na abịa n'ebe a kịta ịfụ na asụsụ afọ emego gịnị efugo ọnwụgo mana ndị na-asụ ya ndị nwere ka dị ndụ dịka ifedega nke ndị Igbo ya ha bago na asụ ọzọ. Gbasalụ ụka oge nkwu gbasalụ na nna enye Igbo cultural hermeneutics or Igbo intercultural hermeneutics as a principle na chọrọ inye ndị Igbo. O gosi na ụfọdụ oge a na-eme ifedega ife gọọmenti ife ndị ụka si na-ewepụta commission or ministry no commission for cultural hermeneutics ebe aka ga-eji asụsụ wee na-achọcha na-enyocha ife ndị a niile wee na-eme ka fa kwụrụ ya bụ ụka na mkpọrọgwụ ya na-akwado asụsụ obodo dị iche iche. Ị ga na ọtụtụ ife ndị ụka degolo ebe dị iche iche ị ga-afụ na fa na-akwado ya. Abịa ngwazie ebe ụka na-afụ na-eme ka asụ obodo dị iche na-eme gịnị na-ejekọrịta n'ụdị ha na-abụrụ n'ụdị ọzọ. Ya bụ ụka ibekwazi na ife na-akpọ inculturation theology ifu na ewepụtara ya dịka agụmagụ ebe a ga-agba mbọ na-eme ka ndị mmadụ na-efe Chineke site na asụsụ fa site na omenala fa. Onye kpata ofere oge a na-egwu gbasara omenala ọdịnala ifu na ụka nwere omenala ụka nwere ọdịnala. Ya bụ na ife ndị ụka ewetago agụmagụ afọ wepụta iji mee dịka aprọsi wekwu ka ndị mmadụ fee Chukwu na ụdị asụsụ fa na ụdị nghọta fa
ma ife ọzọ a ga-echekwa a ga-agba mbọ fụ na agaghị etinye isi na ihe ụka na-asọ nsọ. Ya bụ na ebe ngalaba anyị na-achịkọta bụ ma nke omenala ma nke ụka ma nke gọọmenti, ife dị mkpa nnukwu ugbo ka ndị isi niile pụtakwa ife ọzọ wee banye na akalịsa wepụta kọmishọn a ga-akpọ Igbo Cultural Hermeneutics as a commission, wee bido were asụsụ ọcha chọcha nwaka ga-esi wee wepụtagasịa ife ga-enyere ndị mmadụ aka ịbụrụ onwe fa na-eche fa n'okwu na omefa na ụka fa. Amadike, ị nụrụ ihe onye a jụrụ? Ajụrụ m. Ndị nwe ka o si kpọọ ndị gọọmenti a gị na ha nọ nso afa, kedu mbọ ha na-agba n'asụsụ Igbo anwụrụkwa? Enwere na-akpọ anyị. Hello. Hello. Good evening. Ele aha gị? Ele ebe isi akpọ? Afa m bụ Ebidi Ochido. Akụrụ ebe ike nkiri. Netwọk anyị ekwukwa na ife na-ekwu. Ajụjụ m bụ, kedu ihe dị iche na omenala ọdịnala Igbo? Ihe dị iche na omenala na ọdịnala ndị Igbo. Prof Ejiofor. Biko, enwe ihe ọzọ ị chọrọ ịjụ na chekaza nke mbụ. Ele ihe dị iche na omenala na ọdịnala ndị Igbo? N'agbanyeghị na ọgwụkwa ihe ka anyị na-ekwu maka ihe na-ekwu maka ya bụ asụsụ Igbo na omenala Igbo. Ife ọ jụrụ amaka mana ife onye nke mbụ jụrụ dịka isi kwuo kịta. Si bido egoro ebe ahụ. Anyị ga-ebido na nke mbụ. Gọọmenti na-agba. Gọọmenti na-agba mbọ mana mbọ fa ezuru. Mbọ fa rarafa agbarụ mbọ etu o kwesịrị. Abịa na nke mbụ ajụrụ akwụkwọ a ji ebe a ife akpọrọ ya bụ ịkpọte asụsụ Igbo n'ụla. Akwụkwọ ahụ mmadụ ịnọ chịkọbara ya, mụnwa Reverend Fada Ekegbo, Reverend Canon Okoye na Nkiru Nwora nwanyị. Ife ọ chịkọtara ebe a bụ ife nkwuwapụta ya kọmunike dayọsis dị iche iche na Anambra steeti wepụtara oge anyị jechara nkụzi na dayọsis, maka anyị ejego nkụzi mmụta na dayọsis niile ebe bishọp na-anọ. Ma ife nyi si na onye agbọrọ ife ewu na taa bụ na ndị ụka na onwe fa dere na o nwere ka ọ dị na ọ ga-arapụ asụsụ Igbo ka ọnwa. Dekwa ọzọ na ndị ụka zuru ịkwụsị ajọ ọnọdụ asụsụ Igbo a. Fa dere ya ede binye aka n'akwụkwọ kwuo ebe fa ga-eme. Ịgabazi ya anyị befa na-ekwu ụmụaka na-asụ Igbo na-eme na-asụ English n'ụlọ. Ọ bụrụ na ọbịa na-asụ ya lukwe n'ụlọ ụka fụ ka eji asụsụ oyibo ekwu okwuchukwu. Kedu ka ị ga-esite agwazi anya asụ na Igbo n'ụlọ? Achọrọ nke abịa na gọọmenti. Ị bịazie na gọọmenti ọ dịkwukwa na ebe nwekwa ife anyị emebara. Gọọmenti kedu mbọ ha na-agba? Gọọmenti makwa na o nwere ife anyị sere ebe a ngafe ewepụta. Maka ama na gọọmenti na-agụ edemede nnamata a na-akpọ welcome address n'oyibo. A na-agụ ya n'oyibo. Ndị a na-agụrụ ya akwụkwọ ndị Igbo. Ọ jọrọ njọ biko gọọmenti. O nwere etu esi ekpuchi aka n'iru were agwa eze okwu. Gọọmenti oge ị ga-abịa onye gọọmenti esi ana m amara atụ onye gọọmenti esi Amawbịa gafee Enugu Agidi. Onye gọọmenti ahụ bụ onye Amawbịa gaa njem n'Enugu Agidi olu ebe a gbakọba gụbara okwu m nabata n'oyibo. Ife anyị mara na o nwere ka ọ dị. Ndị Hausa na-eme ya, ndị Yoruba na-eme ya, ndị ọcha na-eme ya. Gọọmenti ife ọkịta ka a na-ajụ ya ọkwanụ gọọmenti bụ isi injin ya bụ gọọmenti ọkwanụ gọọmenti bụ ndị na-egbukarịcha asụsụ Igbo a. Ewepụtaghị iwu na iwu fa ewepụtara ebe a 2010 ka ewepụtara iwu a 2010 ife akpọrọ ya n'oyibo Igbo Language Usage Enforcement Law 2010 dechachasị ife a ga-eme ma ọfa ma masị na fa na-eme ya adịfe eme ọtụtụ ife ekwuru ebe a. Ya gọọmenti ekwuwe n'ife a ga-eme ka mma ofu atụ ewere maka nwa oge m agụba na ekenere anya abịa na-asị na oyibo na-ewu English.
ị na-anya etu ndị England si kwado asụsụ fa na ị ga-agụlili English na ụlọ akwụkwọ na ọ bụrụ na ị nweghị English credit na ị gaghị aba mahadum na ọ bụrụ na ị nweghị English credit na agara enweghị n'ọrụ oyibo wee dere gaba. Achọrọ m ofu onye ka o were ihe aka gwa m ofu ife ekwugoro na ọ bụrụ na mmadụ enweghị ma ọ bụghị pas na Igbo na ọ gara enweta n'ala Igbo ofu mkpụrụ ife gwa m ma ọ bụghị otu. Kedu ife anyị jiri ya ṅomi ndị ọcha? Ndị Yoruba tiri iwu mbọsị ya, ndị Lagos steeti wee tie iwu na onye enweghị kredit na Yoruba agara ekwe ya ka ọ banye mahadum ọbụla dị na Lagos steeti. Ọ bụ ụmụ ife ka ndị ọzọ na-eme wee na-akwalite nke fa gwa m otu iwu etigolo na ọ bụrụ na ị nweghị Igbo na ị gara enweta n'ala Igbo o nwero ọ ife a ka a ga-emebe asụsụ Igbo akwụrụ. N'anya hụ na oge anyị na-akụzi kwarapụ ọ ga-adị mba ka emetụ nwa obere aka gbasara Constitution of the Federal Republic of Nigeria kasị nke 1999. Kenụzọ bụ enwere section na abụọ, section 55 and section 97. Ebe na section 55 akọwara na onye ọnọbụ onye Nigeria nwere ike iji ife dịka Igbo na asụsụ ya Igbo ma ọsọ ma Yoruba wee na-eme ife ọbụla masịrị ya na ọ na-aka ụka ọ na-azụ afọ ọ na-eme ife ndị ọzọ. Ya bụ na satụzi na-egwu na ife anyị na-ekwu ọ dị na akwụkwọ constitution anyị etu akọdịwa na nke ọzọ ekwesị inwe ike iji oyibo mana ọ bụ na ebe ị nọ nwekwazi ogbe ma ọ bụ ebe debara aga na-asụ ndị ahụ a ga-ejikwazie wee na-eme gịnị na-eme ihe ebe ife dị ka constitution kwadoro si sụba Igbo ọzi ndị Igbo ekwuru sị na ihe na-eme azụ Igbo si ndị Igbo n'aka si alụziri ndị ọzọ aka ọ bụ ndị Igbo ji aka fa eme gịnị egbu asụfa ya bụ ajọ ife ka ọ bụ ọkasị ife na-abụọ m kwuru oge ị na-asụ asụ onye ọzọ na-eri nri onye ọzọ na-eme ife ọzọ ife na ọya onye ọzọ ga na-aya gị. ọ dị ka ịma ihe m chọrọ ịjụ ugbu a ka anyị wee pịa o nwere akwa ndị China na-eme ka njikere gị ajụ agbadokwuru ihe anyị kwuru. Ọ dị ka akwa Igbo mmadụ nwere ike isi n'asụsụ iri nri obodo ọzọ si n'ụzọ dị otu a malite rịawa ọrịa ndị obodo ahụ kpọmkwem ọ ga-eme maka na asụsụ na-ewere ife a na-akpọ consciousness ngwe maka nwere akwa ndị China na-eme na factory ọ bụrụ nke ọkụ na-eyi nke a factory na-eyi nke afọ ya bụ nke a na-eri ụfọdụ akwa afọ nke na-egbereta ọya dị iche iche dịka ma kansa ma ife ndị ọzọ mana site iri akwa ọkụkọ Igbo ọ bụ onye butere ọya na nke afọ ya ndị Igbo ọ bụrụ sọsọ ịsụ asụsụ ndị ọzọ ka eji aghọrọ ndị ọzọ ị na-eri n'ife ịghọrọgova ụfọdụ ọya na-aya fa ụfọdụ agwa ọjọọ fa na-akpa ha ncha niile ị na-ebukọrọ nwa agwa ọjọọ fa na-akpa ị na-ebukọrọ ya onwe akụkụ faji asụ wee na-akụ na-adịrọ mma ị na-ebukọrọ ya na-akpọ ndị be gị iyi na ife ndị ọzọ ya bụ ọ dị mkpa n'oge ka aghọta ife afọ ka anyị garazie ekwu gbasara language immigration ọ bụrụ sọsọ na ndị Igbo si ebe a na-agbapụ na-eje obodo oyibo bụ okwu n'ụka kịta enwere nọ na ndị Igbo n'okwu na befa bụrụzie ndị obodo oyibo. N'oge anyị agwụgo anyị eme ihe agba nke ịtọ maka ihe m kwadoro tata ejighị m ọkara na nkenke oge ihe ekpe ekpere rịọ ọnụ Chineke ihe a na-eme n'ala Igbo aka nyọ ka anyị sịwanụ be anyị. Aga m agwakwazi ndị ọhaneze na-ege ntị na ministry ga-enwe crossover into the new year na St. Joseph the Worker Chaplaincy ọ bụrụzi nke dị na Thameside maka nke afọ Okemego Parish ọzi nke dị n'ime university maka na anyị bụ ndị university. O Chineke nna bụ onye ji ike niile erunyere ga afa ndị Igbo kegwazi asụfa afa ndị na-edufa afa bụ agụ ọ na-agụ onye ọ na-agụ ibe ya n'afọ Igbo agara efu n'asụ Igbo agara efu maka ndị Igbo ga dị ndụ. Ayọngo Chineke nna onye bụ ndụ ndị Igbo onye nyere anyị asụsụ gọzie anyị were ọmacha asụ gọzie anyị ayọngo doo asụ afọ asụ ọzọ wepụ asụ nyere ụlọ alụ n'ime asụsụ Igbo a
yọcha azụ Igbo a ka ọ dịkwa ka o si wee dị n'ụbọchị izizi mekwazikwa ụfọdụ nghọta na ife dị iche iche na mbawanye dị iche iche ị ga-esi wetu osi wee tinye ezigo na Isuamụ Igbo wee banye na Union Igbo bakwa na Central Igbo kwa na Standard Igbo na-agakwa n'iru n'ụzọ dị iche iche ayọngo Chineke nna jike niile mee ka asụ agbakọ ọnụ nye Igbo ndụ n'afọ Jizọs Kraịst onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu ka Chineke ji enye gọzie unu nna na nwa na mmụọ nsọ. Udo dịrị unu. Ọha na eze Igbo bụ Igbo ebe a ka anyị ga-apịachi ọwara n'ụbọchị tata wee na-ekweghị nkwa izu ụka ọzọ anyị ga-echighata ọzọ ka anyị pịachie ole anyị nwere ike n'ihe gbasara asụsụ na omenala Igbo nke na-ada mmiri n'aha Fada mmụọ na mmadụ Bonacrisis Umeogu ọkammụta na ọkammụta Peter Ejiofor ana m asị unu deme. ekele dịrị gị nna na nwa na mmụọ nsọ maka ọrụ ebube dị egwu unu ji Fada Prọfesọ Bonacrisis Umeogu alụọ atọ n'otu Chukwu mgba akwụkwọ na-atọ ike siri na mmadụ siri na mmụọ ndị bụ ọnụ na Fada Bona ji aga ndị mere ya mmụọ na mmadụ oje na mmadụ oje na mmụọ ndị mere ya obi na mmụọ daalụọ. Chineke, welcome to 1 week crown of 12 Stars Christmas Crusade and the 31st December Vigil of Sufficient Grace in the new year 2019. Themed Miraculous End of 2018 into the new year Wonderful Beginning of 2019. Featuring Sacramental Confession, Holy Rosary Procession, Holy Miraculous Ministration, Healing Impartation, Fruits of the Womb Prophecy, Marriage Connection Prayers, Business Transformation, Sacred Exorcism, Signs and Wonders as follows. From Monday 17 December to Friday 21st December from 8:30 a.m. to 4:30 p.m. Venue, Communion Ground behind Olivia Montage, the former tourist garden in Aguaca. On 31st December 2018 into 1119 tagged New Year Vigil of Sufficient Grace. All roads leads to St. Joseph the Walker Chaplaincy, Unizik permanent site. Note, inside the university's permanent site. Time 6 p.m. till dawn, dear child of God. Come and join the communion of angels and saints in triumphing into 2019. Very Reverend Father Professor Bonacrisis Umeogu Madu and all the ordained priests of God shall stand in the gap in an open heaven to ensure divine blessings and total victory unto the children of God. Signed, Very Reverend Father Professor Bonacrisis Umeogu Madu, Father Founder and Spiritual Director, Camino Sanctorum Ministries International. What's your Jesus?